every woman also lies that IKUKU. IKUKU. You are heading expressly with your full headlamp stretched to hellfire. When I want to do about that. I want to oh, Kadon. Go on. What should do? Oh, no, I got a card on. I said, more than that. I got going when you moon. Whatever I'm trying to now. Oh, it's a matter of what happened. I hear oh, I want to be able to be IKUKU money, IKUKU ego, mom. Oh, yeah, but oh, yeah, Kusaka. Oh, ego on IKUKU ego. You want also on the Kuna goes and the mother native man. For now, for the name, Gabon, I want IKUKU ego every year young. I tell my mom, Mbona and Yidisia come, but look at the Nicono to an agent. Hey, oh, you may do Muniku, one at Tapianke. Eh? I don't mean I go. I know Mahadu. We're going to go in the store. When a brain, a good one, my car who do an ass or rock. He could go Elugondi. If you do well, go your way, boy, you get Jeffrey, get to see the Himaka. You come on back a limb. You go to Elugomas again. If you go away. What? I can afford the Abia. Abia? Okay. We're meeting. I'm when I'm on I want to leave quick. I want to leave quick. Meeting I can make and go. Was the work on the web? Okay. So, what I hear? What don't know. I'm don't do because I go one out of the way. I'm not the room. You could go money. You could go Papa, I'm making it. You could go. I go. You knew. Hey, Chibo. Chikara coming. Hello, good day, young lady. The one on your child over there. Why for your child? Hey, Please, I'm looking for IKUKU's house. IKUKU? Yeah. You saying, you see about eh? Mbamba, about Trika, what Trika. You see about all so, whenever Moto Icadiaba, Kio Wiko by your audience so. Hey! I can't really understand what you said. She said, if you fall this side,
You go long. So you go park your car here. Come follow shortcuts, happy and way. Come bust into the place. Happy and way. Then you just bust into the place. Okay, you mean a short route to... Okay, park your car here. No problem. Thank you very much. Nah, I'm come to touch na chuchi ikukwego. Kan na ofuma. Hey, we go say gan. No. Hey. Oh. Ngabia. Ngewe ego. Chanuzo biko. Ngewe ego. Amua. Biko chanuzo. Akwara boda. School. Okay, nkira asu beke. One day, I'm going for one day. That's Mona IKUKU game here. What sort of rubbish is this one? Chioma Gente. Just Bagodum, and evidence go say na Igbo one no Diego. From all indications, look at we are putting on rags. What sort of nonsense is this one now? Fine. What's good? Oh? What's good? I want night over. Has no CBC. Any can one now. He's still our brother. We cannot throw him away. Eh? Can see now. The other day man and Adora. You just spending money as if I can't even explain it. I can't explain it. Oh, there you go. I asked him for money from my head. He couldn't even give me the money. I forget Egon Buten. As only when Egon Buten. I Ichi Omelo wine. I Ichi Omelo wine. You can't kill him. If you get on wine, can't spend the go on women. It's our blood. You can't do anything. And go on wine. Yeah, and go on wine. Yeah, we are spending on wine. Gente, listen, let me tell you, turn look at now. You win a whim. That's you win a whim. You win even send our phone what I get now. Any dream get Gente. I won't give his born. I just butoche. Can work his born. Who's good? Just. I have to tell you my mind now. Please, it's okay. Let's go because now. Hey, bye, Mate, you look at poison. I'll go for IKUKU. Bofia, can we go to the poison? Because I could find you. I'm about to be the new with you. More I will complain about one night. Yeah. No, Yacha. Oyacha. Hello, lady and gentlemen. I'm looking for IKUKU. Gin. What's again? IKUKU. Gugin. Okay, IKUKU Gineku. Hey, IKUKU. I'm looking for IKUKU, and if I don't see him now, I will do something that you guys wouldn't expect from me. Wait. Whatever you say, I want to see him right now. And we go see it. I don't know. I don't know. That is the issue that we are discussing. I can't really understand what you're saying. I want to see him right now. Hey, Oyacha. Am I feeling yes, on a tomotonante. Aquata. Money we feed them is bumper. I took one kiss him the kiss for never watch and came or the walker. Not the quaka, relax and come walker. Oh, didn't only go miss what they relax. I'm not here for jokes, and if you don't take your time, I will slap the hell out of you. Are you crazy? I want a ben now. I want a ben, I better slap him like him. I'm going to slap him. I'm going to we but one just take your one neighbor about sales on also the one you can make but balance and ladies and gentlemen. Kado mother. Why we won a woman? On a baby, damn banner. But you know, I won't Mamora. IKUKU. Hey, Ogenequa. It's a Roman again. Hey, IKUKU go Talun and rice. Oh, yeah. What are not your own wife over that? Nothing up with your one. Okay, you make on time. When you make a moon on a man. In your go here. Go over to Union Rice, oh, yeah. Okay, you make on ta. Hey. I saw that dinner too. What's happening? I had some transactions with IKUKU and he ate my money. I want my money right now. Oh, Oyacha. Lego ichie. Shema mana odi ha.
onye aghọrọ ka agbara erigo gịnị na o mee gịnị origo gịnị origo ị ga mma agwa gị na ọnya akwa ịma ọnya nwanne gị nwoke ọmago nka pịta ada nwanna bịa ọ crossbreed ka ịwụ ka hybrid mgbe m mere unu ihe unu ama ma mbụ crossbreed ma hybrid achọghị m ịma echefukwa m na Jizọs na-asụ Igbo aka m eji ghọta ya nke onye ọzọ erigbo onye ahụ ka onye ọzọ orindo origbo ya nke onye ọzọ origbo oyiri nke onye ọzọ arachio ka onye ọzọ orimgbo onye ọcha bịara n'obodo a ka ịbatazi na be ikuku ego na-aba mba aka m echeki ihe a na onye ọcha na Jizọs na-asụ Igbo ọ dajiri ihe ka anyị kọwa ihe mara ọnwa nna aka ọ dajiri onye ọcha ọ dịkwa mma ka ibere ebe ọ dịkwa mma aka m na-aṅụkwa mmanya ichie ma gị nwa ọ dịkwa mma ka unu bere ebe a enyere m ikuku ego ka ogota nwunyere azụ orie nwoke ego gị ada ego onye ana ka mma agwa ha na akwụpụ onwe ego ọ ga-awa iriche gbuo ma nke karị nka onye ọcha ego onye ana onye a na-eri maka asị erile ya eri ọ bụrụzie eke gị onye ọcha bịa ka ngosi gị ebe ọ nọ na-apịa ajọ nkwụ onye a ga-abụkwa ndị ọcha kwara ndị ụmụ ndị kedu afa ndị ha dela ndị nik ụmụ nwaanyị afa ajide ụmụ nwaanyị ha tụba ime mkpuke ọmụta ndị a na-eyi eke uke kwụsasụ Igbo gosi na ọ nwa nna aka ọ bụ ndị a bịara ọrụ ụzọ ọ ndị kọranụ asịkwa m na-asụpụ Igbo na amanụ m na nwoke a ya ihu dosa eme ego ọ na-enye ya ego gụnwa onye iberibe jee were ego nwunye gị ji azụ ahịa jee nye anụ ọhịa biko Adanna enweghị m chọka jọg anyị na-achọ nwoke a na-akpọ ikuku ego ya na nwanne nwaanyị wee jebe afịa maka gịnịzi where is ikuku ego they go they come God you mean he's not here tell them the next time I'm coming to this shop I'm going to arrest everybody I'm talking you're smiling come on, let's go. I'm not no one not the one property. I'm going to if from Kabaragas. I didn't go never was. Nakabara, never go Kapuraya. If from Kukubara. Una the son who is ready, go, who will Riega. Kabia Bossa. I'm going to Kabia Bossa. Gịwa wa anụ ọhịa jee were ego nwunye gị jee nye onye iberibe kedu ife ịchọ ka mme ọkpaka ụdaga nna anyị chifu ibe nke anyị dịghị ka ewu akpa ọkụ udo adịkwa otu a ka isi ekene okene bịa nwa m kedu ebe unu na anụmanụ a si wepụta ọ dụkụrụ gaji eri ekwe ọkịrịkpụ amakwa m ife ị na-ekwu ị gaghị ekwe mara ị gaghị ama n'ihi na igbu onye mmehie kpuru isi biko nwe onye anyị na-achọ nwoke a na-akpọ ikuku ego enwere ya ikuku ego ahụrụ m ya n'ahịa ebe ọ na-ego ewu ojii ahụrụ m ya o kweghị na onwe oge mbesi eziokwu mana kedu ebe ọ nọ kịta afọkwara m ya ka ọ makwa onye bụ ewu ojii n'ime ọhịa and ọ sị na ewu oge eji wee je Thanksgiving n'ụlọ Chineke agbọọla ekwesu na ndị otu ọkụ ịhụnanya ya gbakwaga na nwoke ahụ mkpi na-agbara ha ọhịa wee ego o ji na-agọgbu ụmụ nwaanyị ndị ajadu na-agaghị akpọ ha ịkpọkịrịkpọ ụmụ nwaanyị CWO ịhụrụ ya gwara gị agwa n'ịhụrụ nwa ya dị ka bulombulo
arụsị akwara akwa na-adịghị ma kemgbe m hụrụ ya papa ndị anyụ nche onweghị uru nwatakịrị ahụ bara bụrụ nke dị ka arụsị agba ọta efe ngwanụ ọgụ ma mere onwe gị anụmanụ de were ego nwunye gị jeje onye iberibe otu ụbọchị na nwunye gị were ọdụ nri kụnye gị Adọ chere m ebe a nọ ebe ka na-eji chere m anụ ị ga-agakọta ije okiri ime ọhịa taa mmanụ nke oje gị eme ebune ka ọ bụkwa adọkwa ebekwa ka ikpozi ebu na-agazi ebe ka isi tọka ihe be nọ ebile ahụ nya aka m gụrụ ya pụta dobe n'ọhịa ebe a achọrọ m ka ị ga-ahụkwada maka ọ bụrụ na m were ebile a kwuo na wee ruo na be m sị na achọrọ m ị ga-ahụkwada nwunye m ga-amapụta ka o soro m gaa achọrọ m ka o soro m gaa ọ ka mena ka anyị ga-kelee fada mba na enwe ihe fada ihe niile wee kọgharị ndị mmadụ anya akọgharịa ndị mmadụ anya ọ gara ga-eti anya ihe ahụ ofu ụzọ ihe na ọbụla ebe a na-eme ka mma ka anyị gara ịtụ mba ka anyị ga-ahụ fada nna ọ gị na nwunye gị nwunye m ihe na-ekwu ego ịma na ihe m ji wee sị ka m wetara gị ego a ọ bụ mgbe ị nọrọ ugbo anyị na-edo ụka ị na-ekwu okwu Chukwu anyị na-ekwu ihe a na-eme m n'ahụ ada enwere nke ị na-ekwu na-adị m mkpa na onye ọbụla ma ihe ọwụ na mara mma dị ya mma ya rie m wee bazie n'ahịa sị na m ga-eweta mkpi a dị oji agaghị afụ ya n'abalị ya ka m jiri sị ka m wetara gị ya ewere isi ya mere gị ngwongwo ndụ nke ọzọ ihe ọdụ ọnụ m were eme onye ka m ji wetara gị ya mba Chukwu alụka daalụ n'ụsọ onye nwe anyị gọzie ụlọ anyị na gị Mike. Yes, father. Nna ngwa bịa tọta nke a oke ike dokwuo ya ebe ndị ọzọ dị. Manada, oh, what I have can't get any man that I need to listen to. I come to meet never at the time, a boom more high do a method. If I do love imagine having a woman, I know the mayor. I see my name when one of the camera bound. What you put high, what I live? What you put high, what I live? My name I want to go. Again, I am no meeting. I don't know. Onde ganka tanka aso na tukiba na abia mo tukime ekuteni mo ta na ya ngo de udo si eje te ba si ya na mo nne nke a ka ni baba di nwa na apiri pa kele pa ta kwa mi ju ke un to de me fa na iyo nke o ya maka ko fit ke o do di ha ka ngego e ma na ka ni ne no bu no bro di ma o si na iwe ka ho na na gba ni o mo kwa nke na me pa how the Kadiga move on up on up here easy. I don't know na mo no bosi ase na nwunye na about. O ma nke na eme. O mu nwa na eticha ihe. O bu na map ka kanye ere go. Nge nwe go map. Ikuku na pesa o mara ifa na alu e na adi ko na do. O de kwa ka na eme. So kwa na ko ku ga. E wo yeta na ekusa
n'obodo isi obu ego ụbọchị a m gara ego. N'ebe kwa. Ei, agara m ego. Ebe akwanụ m ụdị ya. Ị ka mmeta agwa gị na-ele ahịa tebụl, ọ dị n'ele ahịa ose na ya n'ime ahịa. Ekwanụ m ka mmanụ nke na-emenụ. Aga ka m. Ọ na-awụ ya otu a ndị mmadụ na-aga ụmụ ụmụ. Ikuku ego. O nwere ife ode. Onwe ife onye. Onwe ife onye. Chere ka m sacha anụ nwaanyị. Onye ma ife nye. Ka m sacha. Ịmakwa na ọ na shọpụ Adam ka ị bịa rụzi ọnụ n'ala. Kọntaktị ị na-ebute m ọkụ azụ kọntaktị. N'agada nchi, ha niile dị ya. Bịa ka m gosi gị ya. Ya nye m. Ikuku ego. Ọ ga-afọ ọ ga-ejicha gị. Ka egwu atọ ka na egwu atọ. Ya ndị a mmadụ abịa ọ ka mmadụ na-abịa. Nwa na mma dịkwa nnọọ ka ị na-adọ eze nnọọ. Oke nnọọ nwayọ. Antonia, ijikwa anya gị. Eji m anya m nụ. Asị m ijikwa anya gị. Eji m anya m nụ. Eji m ya. So nnọọ ya nnọọ dị gị na nwata nwaanyị nọ nọ na-apịtọgharị n'azụ nnọọ na-ene nnọọ na-ene gị ka onwe ihe ị ga-eme asị nwaanyị a na-anọ ka onwe ihe ị ga-ekwu nwee ihe imenwuru gị nnọọ gba nnọọ nkịtị nnọọ na-ene n'anya. Ugomma, ike agwụgo m. Ike agwụgo m anụgo m ọgwụ anụtaghị m. Ka ihe chọ ka m mee. Ọ na-abụzi ọnkezie di m ọnke ya ka eke nke ya ndọkpụrụ ya na-aga ebe ọ bụla na-aga na-aga ike agwụgo m enweghị mmemme nwụzi ike agwụ na gị ọ dịka otu ọ na ebe ahụ si eri ụtụtụ wee na-eke ndị mmadụ mmanya nnọọ na-eke ego nnọọ ka ihe na nna ọ bụrụ m njegị ime ejikere jee ebe ahụ dọsaa ya okotoro ịgba di m okotoro ịgba ngwacherezie igwe bụ ike Ijeọma pụtawa m bịa soro m ihe nna pụtawa m Nne ka ifo. jụọ m ya ihe okwu ya kwugharịa m ga-abịa gwa m nne ọnụ otu nsi efu ihe nna ọnụ nọ nwata nwaanyị a naghị na-abụla na-apịtọgharị n'azụ enwe ya nna nke m n'ebe nke m na ike ka isi ka ime afọ m anya m tụpụrụ nkụta mkpụkpụ n'ezi hapụzi ọgụ ya na ndị mmụọ igwe bụ ike ngwanụ ka je maka na onye zụrụ n'ụzọ ngwepịa onye zụrụ ụzọ mgberi n'ụzọ ibe m ụjọ okorobịa ata akọ nata eme nna kpọche ndị kọtụ n'ụgbọ nwaanyị amụsụ kakakapusu kedu kakakapusu nwaanyị amụsụ asụ n'ọsọ ndị mmadụ anya na-eke ya kebe ọ dị anya aka ebe ego dị aja kapusu ike nwa ya ka anyị ebe a dị ịmụta bụ ịdị na ndị mmadụ na vileji adị ha nke ọbụla ị ga na-alị ya di ọ bụrụ maka di m mbụ nwanyị sebe awa ka anyị dọkasị onwe anyị tụta ọgọ ya ọya ka anyị dọkasị onwe anyị a sị ndị a na-enwe ihe mara kamgbe bọsị anụnwa m bịasị gwasịa gị ihe di gị na nwaanyị a na-eje na ozi ka m chebe mụ na ya aka apụrọs n'anya sị ka m bịa mmadụ ka m si eje na nwetakwa edi ebe Ugomma nne m ụkwụ a na-apụ ịgbara adị ụkwụ abụrụ obere okwute mana amarụ m n'ụzọ dị ngwa ka mụ ya adịghị ichere ife ka o si bushani m kwuru nka nwa wee dobe m n'ala arị nzọ ụmụazị n'ala jide na nwa ya nwa wee gbubie wee sobe ya mana ya fụrụ ọkwa di ma nọrọkwa ebe ahụ nne di ma nọrọ nne agwụ nke egezi na nwaanyị a ntị egezi na nwaanyị a ntị na nwaanyị agbara gị sapịasa gị egezi ya ntị maka na ọ bịara akụsara gị nka nka asị nye ọnọdụ akụrụ gị eme gị na kpawolie na-enwe esemokwu egezi ya ntị Ijeọma kapụcha ego m ebe kwekwa ndị ebe ọyịnwaanyị
obere nwa amasị nke bụzi ọdụ nwoke ma ọdụ nwaanyị ụkwa anyị na-ekwukọsị ọnwa anyị na-akwụkwọsị na-ekwukọsị biko enwe ihe ịnụ bịa gbata m ajụrụ ego tuke ihe ọbụla ịnụ na ọdụ bịa gbata m biko ka nna ama nka si eje bịa gbata m biko biko Hey, IKUKU, okay, oh, many go. Yeah, can you really be able to take back and see about? But that's not that he's about. And I want to catch a make by Adam with a wedding. Alam Nulu can go through Jikwa. Jikwa Chan, we am Kunyam Kago. No, get to Zima Guyana. I know what can go easy back. I cannot be actually keep Jipum. So, my cat on a mechanic. Munyagi. Nada, nenayano. Uku nwere ntene, uku sarampara. Uku adane sarampara. Kere nke ka mma. Ị chọrọ ịmụ ihe m ga-ekwu. Ịma na ị gawa nwere ka ị na-esi eme omume. Ihe chọrọ nwoke ịmara ihe nwere ike ikwu. A na-aga nya ha aga. Mbanụ. Ị maka ihe anyị nọ n'ụwa egwu a. Nwunye mme mgbe ọ dị bụ mma mana a sị na etiwu ụlọ tipịa ụlọ arụ n'ụlọ ọzọ. Ana ịma na egbusi na ọgbọ na abụrụ ofu. Otu a ka ọ dị. Nwunye nna like ịbịakwute mbọtọ mme na ị nọ na be ọnọrọ ka ozunu. Mgbe e mere otu nwata aja akwọ m ekwu ka ekwu. Nena ya ukwu nene ka ukwu ada nwụrụ ikwu. Ikuku na-efesa ego. Kesabanu bụ ego nnu. Ama m na anụcha ihe m na-ekwu. Ọ bụ a nwesi oche ya banye n'iru moto. So idiot m na-apụta. Adam kwa nwabeghị ụlọ ya. Ọ ga-ebuli onye a nwata ka Adamma! Nye ya ihe ọ chọrọ. Nye ọbụla ọ chọrọ nye ya ịnụ aka. Ekwe ego na-ebesa. Mmanụ ịfụrụ na m na ọ bụrụ na m kwadoro etu a onye ọha na-ada nọ n'iru moto nọ na-azọ m fichala m na-efichala m ọ gịghọta aṅụbiru n'ibe ya nwere nwere ka nwa Ebe pisi na n'ọjọ na kọrọ dakọrọ. Ebe pisi. Ị mara echiche riri chat gị taa. Nkwụgharị anyị na-akwụgharị taa ka ọ ga-ebe. Ọ bụrụ na ọ bụrụ ọbụla mma ama. Otu aka esi ebu ya agagharị dị na onye ọha ga-ebu ede onye mmadụ ebuo gị. Eburu ụba na họteelụ, eburu ụba na bicha nwa ebu agha n'ụlọ ụka. Ị mara echiche riri chat. Ịgba nwata ise ebe anyị ga-ebu. Ọ bụrụ na ọ bụrụ ọbụla mma ama. Prọfet si ndị ebe ọgbakọ na-ebusa mgbọrọ ụkwụ gị. Chekwa ị na-abịa chala sna. Neke ihe na-eme adọrọ m ka ngwụkwa gị eziokwu na ịbụ ada nne m abụrụ na ndị gị na-ene gị anyị na-eme ihe ọ bụla ị na-eme ke ka ị dịzi so chi agwara m na di m na-ekwu etizi So,
pịa ka ime ka apịa wee gaa na nke ndị CWO na ị ga-aga ekwesa m ma ọ bụ ibu ego ụwa niile na mme na ndị eze n'anya dịka anyị si na-ekwu anyị emetago nzukọ ebe ọ dị mma onye ọbụla n'ihe ya ekwu biko onye ọbụla kaba ahụ maka na agwa ka anyị ga-eji pụjenara n'eziokwu anyị mana anyị na-akwụ ụgwọ akwụkwọ ụmụazị mana jisiri ike anyị pụọ ka anyị bụrụ ndị nne dị ọgụ n'anya biko anyị ga-abịa ka anyị kpee ekpere sekretrị na edokwa ihe m na-ekwu n'ahụ anyị ga-abịa ka anyị kpee ekpere biko na ụmụ nwaanyị ebe si ka njụ nwere na akwụkwọ ihe di m na adọra na shọpụ adọra ka di m na-emezi akaụntụ na mgbede ọbụla ọsụcha ahịa oje ebe a melie akaụntụ ebe a ka ha na-abụ na anọ ebe ọbụla di m na-aga adọra na-esogharị ya ebe ọbụla adọra di m na-esogharị ya kedu ihe mmeka ka m jụọ gị amaghị m ọ na ọ bụ nsị ka okwu okwu ife na ụlọ onye a bụ na ọkwara nwa nwaanyị ka dịkwa dịrị akwara nwa nwaanyị Adora si bani ya o ko ọgọ mo kaka maka ife ga-emekwa o ife ga-emekwa no jide ka ife na-ekpere ka ife na-ekpere mas sekretary biko tinyere m ihe a n'akwụkwọ ka ife na-ekpere mas ka ife biko Adora biko tupu anyị ekpe ekpere nwa ife nnotisi n'ebe maka ndị na-ebi ndụ ndị na-ekwesịrị ibi dịka ụdị agwa anyị kara ebe a ọ dịrị mma kekwa n'ife mere biko jidere gị ekwu okwu echebe ọchị gịnị na-atọ ozgo biko anyị kwụgọta ka iwu nọ na-atọ ọchị a na-ekpe na-ekpere na ekpe ka a gbasara onye ọbụla mkpụrụ ụdị akịta odebere Emeka nwanne m ọrụ nwoke Emeka nke mgbe akwụkwọ a ga-ebe ọkwa n'ebe a na-arụ ihe anụma pịa wọta ka m jere nye ha okwu ọrụ jere ebe ahụ ndị awụọ m n'ala ọkwadụ ka nsoro na moto ahụ ebugoro pịa wọta n'azụ ntụrụ ka nsoro ha na-ede mmiri ọ na-ejichekwara nke ahụ nweghị isi nwanne ọgọ nwoke onye ka m batakwazịrị ụnyaahụ tata anyị jekwe nke ebe a jere na kọmpini ndị ebe mechebe nche anyị gwa mmadụ ise gara ebe ahụ ọ na-ewere mmadụ ise a na-apanye na mana ọ nwere ajụjụ ajụ mgbakọ mgharị ajụ mma ma ga-eche nwuche ebe a ndị oribi ebe a gbara ewe ma ya agbanwe ọsọ ma ya ahụ ofensị egbe ka m na-ekwu mwachi ebichekwa ya ọdịgo okwu a bụ eziokwu amakwa m ihe ga-eme eme ka na ịka amaghị m eziokwu ike ụwa amakwa m akwụkwọ ọgọ mgbe oge ebe Mama! Ugomma! Mama! Ya. Emeka si na ọ ya aṅụ tii. Ndị nwa gị nke ya ekwa. Ka m nkwanụ tii. Ị ga-enwe tii. Wọle eme ime tii ha bụ ahụ. Aga shọp. Ada, ọ bụ na akpụrụ oge mbụ akpọ ka dị mma. Agba adịrọ. Ofe adịrọ. Nwa ife dị. Na obere tii dị ka nsị ha mee ha abụọ mụ. Ọ ka ị na-akọ ka mmezikwana gị. Iburu ọrụ ọ ịbụọ ilo je kpata ego. Hai! Ada ọha maka na enuru ga-adị. Ada ọha ichetekwara ụta. Ichetekwara onye a. Ada ọha ike onye ga-eme echi. Ọgwụ ịma mgbe na-abụ mbata n'ụlọ na mgbe okporoko ma rice ma azụ o nwere ibe eji egwu nwere mgbe eji ndị na-agba bọọlụ ọ maka na enuru ga-adịzi Ada ọha iwe echezozie m so onye nzuzo ụmụ gị nye nwanne nwoke Emeka ibe chie m ị na-ekwu nke ị na-ebute mgbe ị na-ebute ị na-ekwu nke ị na-ebute mgbe ị na-ebute ịpụọ n'ilo gị ga-akwa mbọ ụmụ nwoke gị ọ bụ nwaanyị ka ọ dịrị inyezi unu enyi ka ọ bụ oge na njikọ n'ike chere
ọ maka ebe akị na nwoke ma onye ọha na-agba agbụgharị n'ilo so egwu na-akụgide gị na okiri ebata na be m ebe a hei ha tọrọ ngwa ma m na ọkọ ya adị so otu akụ imechezi wee chenji hei akụchakwa ka afụdebe alụ nwere ihe ma ebe na nsogbu adịrị gbara m chere m ọkwa gị na nwoke ma mana ihe na-emekwa ka m gwa gị ọ bịa nwaanyị agaghị ebe a ya chie m ikpe maka njem ije gburugburu ji arụrụ ahụ na-eje n'obodo a ma gbaa njem ya afịa hei arịrị n'anya ka ngwa gị onye nwere eke na gaasị na ife na agwa gị ọ bụrụ na ị pụrụ gba mbọ gị ụmụ nwoke ibe gị onye ha bịa ebe a kwudo onye kpọrọ gaasị ọ bụ ma mụ nwa enwere m eke asị na ife na-ekwu shọpụ nka shọpụ nke nwa nwe bido ya gbara ahụ nọ Quando o cara falou na conta, me bulou de alta das outras, caso o raro dele. Olha a gente falou que não olha isso, mas não algum que. Olha a camba tá passando, ninguém tá. Aí já foi o que é baixo, vamos pintar, ande evento. Aí vamos de saga lá, onde eu vou mais isso. Ana para nada. Mas não vou lá do lado de bagulho lá. A de uma madeira tinha cheba, não libera para uma leva, mas a bom osso, mas a oferece que é para caminho. Mo ache bi chekwe odu go bu abezu ama kwa mi nge me ka na ka ma mo mezu obi ko wa ama kwa mo subadro tu si ade abu kwa ba mbo ga ebe subadro tu bi o ya bi suma o Amaka for go ke here ya lati okay see ya mama who got ma mama yeah Emeka si na ya ntị. Ndị wa gị nke efa. Ka ngwa ntị. Ị nwa ntị. Wale mee ime etu ha ba. Aga shop. Ado. Ọbụna oge mbụ na-akpọ ha mma. Agbadoro. Ofe adoro. Nwa ife dị. Na obere tii dị ka nsị ha mee ha abụọ. Ọ ka ị na-akpọ ka mmezikwa gị. Iburu ọrụ m ọ ịbụọ ilo je kpata ego. Hai! Ado ha maka n'elu lugari. Ado ni cheze kwa mota. Ichete kwa munya. Ado ni kebanya ka emechi. Ogwi mangwe na abụ mbata no na. Mma okporoko, mma rice ma azụ. O nwere ife ji egwu, nwere kwa ji na agba bọọlụ. O maka n'elu lugari za ado ha. Iwe chezozie m. So onye esizo ụmụ gị. Nye nwanne nwoke Emeka. Ibe ji em. Ka njikere gị. Ị na-ekwu nke ị na-ebute mgbe ị na-ebute. Ị na-ekwu nke ị na-ebute mgbe ị na-ebute. Ịpụọ n'ilo gị ga-akwa mbọ ụmụ nwoke ibe. Ọ bụ nwaanyị ka ọ dịrị inyezi unu enyi ka ọ bụ oge ka njikọ ọ maka ebe akị na nwoke ma onye ọha na-agba agbụgharị n'ilo so egwu na-akụgide gị na okiri ebata na be m ebe a hei ha tọrọ ngwa ma m na ọkọ ya adị so otu akụ imechezi wee chenji hei akụchakwa ka afụdebe alụ nwere ihe ma ebe na nsogbu adịrị gbara m chere m ọkwa gị na nwoke ma mana ihe na-emekwa ka m gwa gị ọ bịa nwaanyị agaghị ebe a ya chie m ikpe maka njem ije gburugburu ji arụrụ ahụ na-eje n'obodo a ma gbaa njem ya afịa hei arịrị hei n'anya ka ngwa gị onye nwere eke na gaasị na ife na agwa gị ọ bụrụ na ị pụrụ gba mbọ gị ụmụ nwoke ibe gị onye ha bịa ebe a kwudo onye kpọrọ gaasị ọ bụ ma mụ nwa enwere m eke asị na ife na-ekwu shọpụ nka shọpụ nke nwa nwe bido ya gbara ahụ nọ na-abụọ
o nwere ofu onye n'ime ndị nne na-ete ndị nne ure n'obodo a na-etetọkwu aha parisha onye nne ma akwa ndị nne si na kpọọ onwe onye nne mana o tego anyị ure o chigo anyị nyu n'iru fada onye m na-agwa gị maka enwere onye ọzọ bụ adaọra na onye ọra ihe a na-eme tọgharị na-ebi tọgharị a na-egbutecha ama n'ime ọhịa onwere ebe a gị na-egbude ha fada anyị dịcha oge ọ biri n'ome ọ na parish a ka ife a na-eme na parish a mara akwa ndị nda ozugo na eleme nwayọ na-afụ na okwu abụrụ okwu a ga-akwụ ọtọ wee ife a bụ okwu a ga-elebanye anya ọfụma aga m agbajebe ka ndị bishọp biko na fa na-echezi m eche biko na-enyefe anya n'okwu a mana ife unu ncha ka emekwala mbọ si jee zie efe ozi ozigbo tabịa afụ m gbanụ mbọzi ebe a biko ka mgbajebe na mụnwa ka a na-echezi na nzukọ ka ngaba onwe m chọrọ ihe oge ị ma na fada gwara ya mbọsị anyị ga-abịa abụrụ echi na-abịa ọ ga-anọ ya echi kati onwe ihe m chọrọ nyere m aka gbafeta nwaanyị emego arụ n'obodo a nwaanyị etego ndị nne ure nke akwa kristian mọda onye ọbụla ma akwa bụ onye nna zụrụ azụ biko nyere anyị akwa gbafeta ka ọ mara ihe ọ ga-eme o mego arụ n'obodo a ihe na-eme ka ụmụ mara na isetụsi okwu a ga-echi nwaanyị ahụ ezi ọ bụrụ ọgwụ Adam, ebe ka ị na-ejezi? Ị na-eje ahịa n'ime mmiri a? Ngwa biko bịa rito bịa gị baa moto were ụkwụ ịgazie gị gwa mmadụ na m na-abịa bịa baa moto idiot ọka nwa mmiri na-amụ onye a ebe a ọ dị gị nwa onye ahụ bụ anyị ya adị maka mechie ụzọ ka anyị pụọ Adam mechie ụzọ Infatti, ma deve con un naso.
ebe ka na-eje biko kwụla ebe akpọpụta ya ka izi ozi ka ịba n'ime zi n'ụzọ ba n'ime mekwanụ gịnị nke bụ kwụsị ebe a zi ozi ka ịba n'ime mekwanụ ma anya kpọpụta ya Ada ọha Bueno, para que incluya ni le voy a batir. Hey, saca. Ado. Apa? Ado mo nke ịba n'ime. A sị m ka ị bịa zie ego ozi. Ụmụ nwaanyị ziri mụ na Stephanie ka ị bịa zie gị. A sị anyị zie gị na achọ efu na meeting echi. Ọ dịkwa na mma. Amaghọkwa m. Ọkwa ịbịa. Ị bịazie nwale ife ha na-akpọli. Nna akwa nke echi. Nke echi dandam. Echi dandam. Okay, so bado. Mana onya mere nnọọ unu ji bịa kama ya abata ime shop unu kwuru n'iwu. Onwe ya na-esezi m njoba. Ọdụkwa m nke ịba n'ime. Kebe ọdụ nke ịba n'ime. Biko. Bezienu ka ebe na-awazie m. Sake, mbe ya gabazie. Ọdụ ọzi gị nke ọna. Onwe efe ncha ka mụ na aka ne. Okay o. Ngwanụ ka emesịa m. Nkene nnebe. Nenu ha. Ndị bụ CW n'isi ọha. Sake. Ya ka ndị gwa nke na-eme eme. Mana dala ka ite ma azụ n'ọwa nke na-eme na-esi m olu ada. Ndị CW ga ndị gozi, anyị ezigbo n'ego ozi hazi. Ya ka nsị ka m nụnụ ihe ahịa m nwere jiwe ebe ọnụ m ya ejikọ ọnụ. John gwana m nke na-eme na m agụchasịgo ntị m na-eche. Antonia bịa na CW wee kpee gị. Ị na-anarị onye ọha di ya. Antonia ifere ka o si mie mgbe o jekpesara anyị si nọ ebe onye ọha ga-aga ebe atọ ndebe onye anwa ga-osoro ga ebe ị ga onye ọha ga ebe onye ọha ga-adị. Gịnị bụ na onye ọha eso mgbe na-akwa jụba m ọ maka esi agba ya wee egwu ọ maka esi ya hazi ya wunye wee tụọ n'ebe dị ọma nke kwara akụ ọma na onwe ihe a na-ewepụ n'azụ n'ebe azụ otu ịnọkịta igbu ọkụkọ o nwere ihe kwesịrị iwepụ ọ bụrụ na ị wepụrụ ife ahụ wee sigodo elu ọ bụrụ nnụnụ elu onye ya ekwe oriri inu ọkụkọ ọ bụrụ ife a na-arụ ọmụrụ ka esi ahazi ya bụ ife na mmụọ maka esi ahazi gba ya esepụta ekpo m na tọyalụsị onye ikuku ego ịtụnye onye elu ikuku a fe ọfesa itutupu ya nwaanyị ike ọ bịa kpee m na CW meet gbam ka emezie m gịnị ka a pịa anụ m ịkarị asị nwata ụjọ na-adịrị bịakwu ndị CW mmụọ agụ nwaanyị nwaanyị ike mma abịa m mgbe m bịara na onye nwere okwu ya ekwu m chọrọ ka ịdịrị m hai n'ime mmụọ na-esi okwu dị hai brand adị hai onye ka jiju nke nke ya ahụ kịta ka apịkọ ya mụ mmanya odo Biro. Ọga. Buta nụnụ. Ndị ebe a ka ọ na-abịa. Bọtị ya. Ka ndị na-akwa ndị mmadụ nọkwa ya Onye na-akụ o? Good afternoon. Good afternoon. Mmadụ nọkwa ya? Onye ka bụkwanụ? Abụja na Antonia. Papa. Papa o. Hello, onye na-atụ. Abụ m ije ahụ na Antonia onye nwunye gị na-anara di ya. Gị igbe kọrọ bụ nwoke nwoke onye ọha aka dị Antonia kọrọ pịa aka. Kedu ka onye gbasara Antonia ọnọta Antonia kedu ihe gbasara onye gbasara dị ka ụdị gị anya na nwunye gị rapụrụ gị na-eji amapụ nwaanyị ọzọ di ya iwe na-asọ gbasara gị. Ikudi mmadụ dị ka gị. Bịa, kemgbe ka m na-agwa gị ebe. Gbadịa ha adịgo too much. Ị batakwara na ngwuru aka gbadịa m. Ịnwakwa na nwa kwụsị mmanya ebukata na gị ife abụrụ ite na ngwuru ịkparị m ọzọ. Eyi nga ebuche nje kọrọ. Ekwara atụ gị. Isi gị ekwara atụ gị. Ọmara gbasa m na-atọ ha. Ọmara gbasa m na-eti atọ na TV. Nekwenye mkpọ onye kibi ọbụ nke ọkụ gị nwaanyị ahụ. Ụlọ pụta ya ahụ. Bata ebe a na-akọ atọ ha tupu ya. Di ese m
bichi mu woni. O fa ka to ni a. Kede ba ti go mo ka kede mama no chineke. Kede do ko. Ngala ba ni go ni go. Não é que agora. Se não vai fazer. A gente vai te lá. Alguém não vai te lá. Pode ir lá. Eu vou te levar. Não vou te levar. Para tu que digo que vou. Cadê o meu aqui? Não cadê o céu do padre? Outro. Porque minha babá minha mãe minha babá mas tudo vai fazer com os povos. Aí eu vou aqui tudo vai ver um jogo. Alguém vai te não olhar. A bomba que é, eu tô olhando. E olha os caras Ndinde mama. Ndinde mazo onu mma. Ụmụ nwaanyị njikere ka ọnụ. Ụmụ nwaanyị ga-abịa ka anyị mechie. Antonia, shameless idiots. Vous could do the bride 1,000 and regulate. C'est ça. The bride 1,000 and regulate. This one out. You may go wine. Hey! Challenge is I'm a million on. In 1,000 naira. You are a disgrace to this community. And you are a disgrace to this parish. You know, see a room where she died in Europe, yeah? You get better, you see the way they're okay? I'm not touching you. I'm not getting because I don't know what you're talking make him. I told him, you want he destroyed to my you, the Japanese union, getting in a debt to the Anaka. Dear one customer. Oh, what are you going here? Or put a dear walking out in a shop. I give up you're quite fine. Maka no buru ife di mma ige eme ka muke mmadu chupu mu ya na bia so you be can say second giba hey second all brother can na funa ke madam do good with 16 years I put in the joint of ni be ka ihere ni mari nka imara bi gibu ya si were squeta imara ki si me ona ro wetula mu ye ba ogo chokwa te fa de gidi polata nto dia and I hear the 2 weeks ogo wa kana say I do ogo mo ka de kuma ke e be give you fly he's gonna continue and that has I am talking Makibe Chris I want to throw the bed and double move where the capona there Kedi mu nyeki. Mu yemi jiwe na afọ. Iye jiwe de ba afọ kan kuku. Iye jiwe de o kan se de yi na ye fo na awa trouser. Iye jiwe wali ya kan se de won ye se dia. Na shop ya kan esi na shop ya web deba o e no no ya aso kan mu nya me ya na kanaka. Se na printing.
Then I put him to no something beyond the stage. Then I put him to more. Yeah, and a bubble sweating at some swambo. You know, never candy. Okay, for candy. Ufu abakia nanti ndoro kanezi. Kama mwefanya if ana mwani ndo na na iko kaneka. Wewe je ntigo zile mapo so mwa dide. Kama sasa kanjogi. Mada na ochoro nubi. Onya ko de jeru bia kana huri fakora. Oh. Ana yeme. Saya ya. Ine mwanya na kifuni fanja bo ko fancy. Ngoja hapo for decoration. Na kana second missionary John ya bia boso. Nya onye nzunuzo igwe. Onye nzunuzo igwe. Wo yo. Amaka. O we go play one day one day. O ka ma bi ja do play e ba we go. Ka do de ka bi ya. Ka ba di we. Ina mata ti go, na mata ti go. Emela. Bikina na ka ba. O mi na ti ya. Ma na choti. O ba ti ni. What is not no? What are you going for me? I'm not even. You got to get kind of. What's up, Lavazia? If I'm not gassing, I'll throw more. Yeah, no, but the Kanga car, if I'm not now. Oh, yeah, move them, but then move them, yeah. Mechie ọnụ nne ga meeting. Enwe meeting nne ga mana ngabi ụgwọ. O mana ngabi ụgwọ tata wee pụọ. Ifere ebe mbụ moto maka ha na ha fụ mbụ na moto na-abịa. Ha tichie shop mọpụ isi ya. Ba ka njiri protein chip pia bata bịa nwụta gị. O mechie na shop. Ihe o mere gị mgbe abụ otu anyị nọ na ọgwụ ọbịa ma ntọ oke ego. Ịfụchata m pia. Ọ gara nzukọ. M na-anọ ebe a chere nwere ndidi ọbata. Na-eme ngwa gị, ifu ihe m na-achọ egwe gị ụgbọ. Nne gị bata gwa ya na-ewetara m ego m n'ọfịs m ka ndị bank gara imechi ọfịs m. Nke ọsọ nwa mechi ọfịs m egbu mmadụ. Andị nwa abịaghachi ebe a maka ụgwọ a. Ee, ifuru indomi ya edere ebe a. Bịa m, a ga-eficha ya. Ebe gị na gị, ọ ịfụ m bịa. Ndị kọstọma m ahụ na amara asị n'aka. Ihe ọnwa egbuola ka atụrụ aka. Ka a na-ama nọọsụ ego. How many cups? 3 cups. No, may I 50? Yeah, may I 50? Hey, thank you. You thought may I 60? They're going to have my rice, even may I 60? They're going to have What are the total? Let's see, I know. I think what are the total? Don't worry, can you take the bigger bouquet right
dịrị ikuku ego n'anya abụ ka nwunye si adọkpụ ya ka ewu na-aga abụ na o jere igo ya ọya nwaanyị rice na mara nkọrị o wee jidie nwunye wee je wee nwụchikọ ya tam o wee dọlụzie ya na-aga ọ na-akwazi ya na-aga onye fitiri ya nwunye ya kibia ya kibia onye ọ na-eme ka ewu ifukwuru esef ife oge ọ na-aga ka ewu nye na-eti ọ na-aga ọ na-etie gafuru ebe ọ dọkpụrụ ya na-aga na ọ na-agazi ya anụ maka ọ na-eme ifukwa ya ebe ọ na-agasi eti ọ na-aga ifukwa ọ bụ n'ihi na ebe ọ kara ịka mma n'ihi na ebe ada otu ndị bisi eme ihe nwa nwa nke elego ugwu ya ikuru nke ọnụ ọkwa ya ọ maka nakwa m asịkwana na ọmụ steeti onye ọha asị gị si na shọpụ na babe gị na shọpụ gị nakwuru nwunye gị ebe nwunye gị nyere obi napụ nwa m rice ọbịa bigote na shọpụ onwe ihe ọ na-apụghị ime ọ nwere ike ebe na shọpụ a na-akpọkọrọ mọrọ obodo ebe a kpalịba Chineke si na ọmụ ka ọ na-akparị biko achọpụkwụ n'ụka ụbọchị nke taa ka nwee ike rụzu ahịa m n'udo na anakwuru nwunye gị ọka nlazie m ihe ọka nlazie na be m nwụọ maka na m rapụrụ mma nwụrụ ịma na mma nwụ ihe niile a mere n'owu na ihe ọbụla mmadụ na-eme nwunye m bịara ebe a na rice tupu m a na-elegharị anya nwa ga-alago adị mana mena ya aga m abịa ka mena anyị lụwa ọgụ n'ime afịa ka ndị mmadụ gbakọrọ anyị mba m si na m lụtara na mma abịa ka nna gị pamit gị gwa m nke m ga-eme nwaanyị ma ruo na be m ịma na ọhịa ọbụla ikwu ka m ga-eme aga m eme ihe gara ịbịa na pamit n'aka gị ihe ọbụla m gwara ka ihe eme mgbe ebe ihe m gwara gị ka ihe eme ị chọọ nne ya nụnụ ọ nke ka iji nwa ya ekwu ihe meziri m oge m larụzi na be m ị ga-egezi ntị nwa ihe ga-eme ya nọ n'ime otu anyị gwara m ya ka ọ dị ka anyị banye mụ ebe ị ma ka o si wee mee mgbe ị na-abịa ka esi ka isi wee bute ha rice a bute m ebe a ebe mana rice a ka m na-eji si weti ndị kọstọmas m ga-eli taa ọ lara gị nke a lara gị ọ iwu ọkụ aka m butere gị rice ya ma ihe mere na nsogbu adị nwa gị ga-abịa n'echi ka m bee ya akpa rice ebe o siri otu a mee ifere iche akpa ịbụọ m bee gị nwa ga-abịa m mebie ndị ọkada ha butere gị mme na agwụkwa na ofu onye onye ọha ka ị na-agwakwa n'ihe a ịma ada ọha na onye ọha ofu ihe ka ọ Chineke zụta ọmụkọ ya sa anyị na-apịtọra anyị na-apịtọ iji gome ifi na-aba ebe a ịnachi shop iji jepụta rice ahụ nwa m bịara ebe mba na ọnwụ ma nke anwa ihe m ga-ebi ezi unu akpa rice ị ga-etinye nwa gị abịa ka m wezi ekwu ọnya maka nwaanyị alara gị alara mgbe ọbụla ị na-abịa bịa bụrụ nụ rice ọkwa ihe m na-atọ ihe ọbụla igoro ugbu a gbakọọ ya ka nye na-ebe ihe ọbụla i siri ebe a ọ bụrụ di gị kpọrọ ụmụada na ọmụ kpọrọ ụmụada mụnwa kpọrọ ụmụada Adaora na mpịtọ nke ị na-apịtọzi n'obodo anyị akaligo ị na-etezi anyị unyi n'iru na-etechu anyị iru Adaora kedu ụdị mmadụ ibuke na-abụ ị na-ebibe mpịọmpịọm na-emebi na-etetọsi ụmụada iru n'obodo a akpọ m ụmụada ihe nji wee kpọọ ha bụ ka ihe anyị ayịyọ ma kwe nkwa na mpịtọ niile a ga-akwụsị n'obodo a ifele na-emezi m yes ya ka anyị ji maka ya bịa kwụsị ihe anyị na-epegharị gị n'ikuku ego Adaora lakwuru ozi gị n'ịlụgo ozi kwụsị ihe anyị na-apịtọgharị hapụ Antonia na di ya ọ bụrụ na anyị bakwa ebe ọzọ maka ofu okwu a ihe anyị ga-eme gị ị ga-esi ebe dị ka pụọ jọrọ njọ eziokwu bụ na ife anyị na-aṅụ na gị na onye ọha a na-akpọ ikuku ego na-eme ihe mpịtọgharị n'azụ gbuo onwe ha adị na nwere ife gwara gị nke ị na-adọghị eziokwu gwakwa anyị tata ifuru ka ọ na-akwụasị anyị na-akwụasị ekime ọma ifere adịrọ nwatakịrị a n'anya ọrụ gị fere ya ọ dịkwa egwu ọkụ nwaanyị ka ịbụ ị na obe dị ọbụla ịmarị Adaora so unu hapụrụ be dị unu wee bịawa ebe a nnọọ ka unu wee kwuo ihe akwa ya Chineke afọkwa unu niile nọ nga ala megoro na aka unu otu a
Jimon kage adeji. Mamu mama ga esuru mi aka ni ma ke. Which go so na I'm proud na my sweetheart, honey. Una na no kwa honey. Oni na pem ni na. You don't know and so no oboda. Kika wolo onu. Ife na de meku ya o. Ole go ko ife na afia. Ole go ife na afia. Because even now, second boom, because I am making them look cool. But you must put them on the Papa, who know you can go down a coffin when you got to meet your brother? Why not you? I was meant to put that yet. Why not you one? No, but I am not saying to go. And then my leg and get was here from more. Oh, when you do go to the Agamu, It's a more good. I didn't go to Odogan. You might eat the most in the Papa, onye haya woni ikukwego ne pesa. Ikukwego papa. Onu ro wan, oda no wan. Onu ko wan yo. Onu ko wan. Mo si don yemu ke amma. Obo no ga no ko yemu suge mo no ke ko wa. Osweke. Get. Aga ma no pe ba no pe pa don ai ba. Ma no pe ala don abda won wan ba. Me mo ko ya. Agwa no barika na barika don o ka ko kwa mo. Kama na Chineke na bini ko na ezo ka nne. Akwa ezo ka nne ba de ka ma. Mana ke na chokwe bu anu no na. O ya chokwu ihe maka adu nu nwa. Aro.
Adọ ha bịa na ezinụlọ anyị mebiri anyị ezinụlọ. Ndị ọgọ m nke na-emekwa ka m bụ unu kịta bụ na ọgọ ya nwaanyị bụ ije bịakwa be m were osisi bụ igosi nwanyị na mkpamkpa nwanụ nwaanyị na onye ọha na-agba n'obodo a na ọnwa sikwa ebe a ga-esi bido ya kwụrụ makwana ihe ụzụ mbido wepụwa mmiri a mgbe ọ ka nọ n'oge ọ bụrụ na emechapụkwa ya na-abịa imechu nwanne nwaanyị agbakwa nkịtị mana ka njọkọ eke ka njọ gị ichepụ na aka nwanne nwaanyị enye gị azụrụ gị ụmụ ọwụ ya mụnwa bụ mmadụ ichezo ka nze ebe ọkpọrọ na amagara na ebubata ị na-abịa kpụkpụrụ ebere ana na bunu ichezo ka nze mụ na eme jekwu mechie ọnụ ịma na nwaanyị nọ na di nọ n'okpuru di ya ndo mana ka m gwara agba ihe niile na-ekwu ebe a abụrụ eziokwu gị na-ekwu ya gwara na be gị ugwu ide adọ ha nwanne m nwaanyị ọ bụchakwa ya ga-agwa gị ihe na-emekwa ka ngwa ụlọ gụna ndị be anyị si agwọ ofu onye fu na ọ ghọrọ ihe eke ma mmadụ na-agbafụ ya ọ bụla agwọ eke na-akarịgwụgwọ nku aka na anyị na-achọ ka ngwa ụlọ kịta na ụkọchukwu obodo a na ọ makwa maka iji arụrụ ala iji agwa na-aga n'obodo a ọzụkwa ka ha bịa n'ụlọ ụka ọ bịapụ ha akwakwa ndị ekwuchakwakwa m ọkwa maka m bịara ịgbara ụnụ ọgwa ama ya bụrụ ibu n'okwu a ga kọsara ụkọchukwu ka na gbaga n'okwu a biko unu fụrụ na eke na-agafe gị oku aka ọ gafegokwa nkụ aka ọgọ nwoke ihe eche ka ịnaba ị na-arụ gwara m ada nwaanyị bụ ada ọha si a na anya mbụ onye mbụ nna fụrụ ụtụtụ echi bụrụ ya mmanya dị ka njere ahụ ụra ọ na-atụ Kwenye gị ka ụlọ dị gị gịnị na ụlọ dị gị? ma chụpụgo n'ụnwụ Kebere ihe mekwanụ? ọ bụ maka ụzọ dị mgba a na-akpa Adaọra ka o ji chụpụ mụ na ụmụ m Alụ maka nwaanyị ka o ji chụpụ gị na ụmụ n'ụlọ. Bịa ka m mechizie ka anyị naba. Ke maka ụmụ gị kwanụ? anụ n'ụlọ na ịlụrụ ebe nwunye anyị fụrụ n'ụlọ ụzọ ị na-agbachisi agbachisi ka ndị na-adịghị ma onye na-egodu ka ndị rahụ ụra ụra bịa bịa ka mechi ugbu ka anyị naba ka anyị naba ka anyị naba bịa bịa ngwa ka nyelu gị aka ka anyị ife a na di gị bịara ya chiri anya mmiri n'aka na-efe ọ sị na onye bụ onye ọha na-egbasa ozi ụdị akụkọ a mmadụ gịnị bọọkwa asị onye ọha ọ na-ekwu onwe gwa ihe jikọ mmiri ọ kọstọma na-abịa aṅụrụ mmanya na shọp oge ọbụla otu oke si bụrụ m na-akpali n'obodo na mụ na onye ọha n'anya ndị mpụ ọ bụrụ gbasa ose na-abịa aṅụ mmanya na shọp ndị na-abịa agụ m ihe na shọp ka ama nke o si wee bụrụ isi ka o bụ n'isi mgbe oso eke kụchara ụkwụ kpakpakpakpaka bịa ebe a na-asị na ya ese gị na Adaọha na-adịghị nwunye ya na-ayịghị ma na-ayị enye na-akpa iko ego agwa gị sapụ ihe a bụ nwunye onye isiokwu na ya ka m gbuo papa ọnwa Adaọha na-azụ osokenri ọnwa Adaọha na-enye azụrụ ụmụ ọnwa Adaọha na-akpụrụ ogbo nọ kedu ihe a ga-ekwu dị hapụ ibe ya hapụ ihe hapụ okwu ọgbatara oso ka a na-ekwu na asị amada ka na-ekwu ihe ọzọ hapụrụ m ihe niile nọ na ya mụ ma na-eme ihe niile nọ n'ụlọ ma ihe izu nri ome ịkwụ ụgwọ akwụkwọ ihe niile a na-eme eme ya eso ka dukwe m na-akpagharị nwaanyị ada nọ na be di ya sị na ya na-azụrụ di ya ụmụ ma ọ bụ na-akwụrụ ogwu ụlọ ma ọ bụ na-eme nke anyị siri ụta ha eme ma ha makwa na onwere mgbe afọ anwụrụ n'ebe ọkụ adịghị adam achị kedu ihe mgbamezu ọ dị mma ife mere na ọbụ okenye ka mbụ mma eji anya okenye tinye na mmiri mara ihe na-aga na mmiri maka ejighị ụdị akụkọ amara ya eji ihe na amara ndị biko etu o si na adị ya bụkwana emekwana ka anọkọta asị na ejighị aka ya adam biko na ekwe abụ na ajị adịghị ya bụ akwa akwa ebe mbebe akwa mkpuchi ya nye dị m ohere nye m ihe nye m
Trust me now, trust me. More, trust me. Gini, Igbe. Stop me. You can go my hand. No business woman. Bia, Adama, Auntie, Adama driver. I'm gonna book now. Only I use the seat to cut or whatever. Where? If you are away by, you will be kitchen. Oh, I don't want on a hat. Nana, IKUKU mesele wee gbalụ Antonia mụwa. Ọ bịara ịma aka ngosi ya nke njikarịa ya o nwere ife m elu ya taji ngosi ahụ even gị echucha ya mpe ya baba si nke nwa okwu ihe niile dị ọnụ pụcha izo ga Chideyilo si ọmara ebe Chideyilo si ọmara ebe o dere azụ ya ya tinye iru ya ebe a fụọ gmash ọ na-ana 1 naira shishi ego moto onye ya onye ihe ego moto ta n'ebe akwa ọdụ ọnụ mmadụ ọ dị hụ ọ bụrụ na ọ karị nye ọbụgodu tụkatụkụ ụkwụ atọ onye ọbanya na ọnụ ha ụwa agadi nwoke amata ọta spango amatikwa ma ọ mụ na gị mụ na gị okwu mụ na gị okwu kedu ihe o ji bụrụ na ụwa niile ọra na egala niile ji wee bụrụ anya ntị imi wee tinye gbasara gị na ikuku ego ife gbakwa mgbagharị ị na-ajụ ajụ ị maghị mba anya ụfụ ọ bụ ha anya ụfụ gwazie m ihe ọzọ ọ bụ ọ pụtara na ọmụmụnwa na-emekarịcha n'obodo a jụbakwa m ha niile nọcha ebe a ha niile na-epio piom nwakwa nke buru oche n'odo nwuo mana otu aka ha esi wee ji m na-akụsa mba n'aka onwe ife mmefa ị na-akọrọ m akọrọ ọkwanụ onye na-epi ya because odu mere na ime enyi anyị efu obodo anyị efu ọmụrụ ofu mkpụrụ nwaanyị nọ n'ime si n'aka ya dị ọcha ịfọrọ fụ ọgọnna seke anyị ịmara akụkọ onye na-afọ anụ ya kịta ọdọnụ bụ mbụ ọ bụghị onye na-anụbụ ya mbụ na nwatakịrị Gaddafi Ụkamaka ka ọ gbawara aka pịwapụ ya aka nwe n'ala ya tochukwu etu a wee pịwa anyị aka n'ala ya tochukwu ọ pụtaza n'ebela anyị seke ọligoro n'ihu executive tebụl ọligoro na-emezi St. Maria Virginia mụ ọrụzi onye ha bụzi wee na-akụba mme mmesịsị fefe kwa ama n'otu ụtọ mme egosi ha ihe taa gwa ha na nọm anyị nọ mana ada sị ha pụgwa atọbụ ụtọ sị wepụ ahụ kedu ihe megidelu nnọọ megide gị nnọọ wee mee ikuku ego wee chọmalịcha nwunye ya ife ọkpagharị nwunye ya bụ nnọọ ọzọ eme abụ nke na-eme pokopoko mana ife megidere kedu ife mere ikuku ego anyị kpara ya aka ọ wee chụ na nwunye ya apụ m aka o nwere ihe a na-ewepụ n'azụ elu ya so ogiri mmadụ obi dị ọ dịka oji ọgwụ wee jide ya ijikwa ọgwụ nwa jide Baby, mmanya ama nsogbu m. Nna bụkwa mma ka iwe na-adịlụ m ndụ ka iwe na-eme nye ọfụma. N'egbu ọga m. Ife na-eme. Ikuku nwanne, ikuku ego. Onye ọrụ n'ime. Ikuku ego. Anyị na-ene onwe ya ikuku ego. Adamma, ka ebe mịcha m nọ. Kwesị ebe ọ na-eme m ọ na-eme ngigi na ikuku ego. Ọ dị ka na-eme akamụ. Nne, ịnwe nwere ka ọ na-esi eme ma ọ mapụta n'ụzọ ya apụta ya anya. Maka na emerozi ihe m jiri oji eme ego ego na-atụkwanụ m. Nwoke ji ego na-atụ oji ịgba n'ama. N'obodo a. Ife a na-eri dị n'ụlọ adịghị mma n'ụlọ dịrị n'ama. Aga m na-eme na-aga n'eri.
Unu wetara ọnụ unu kpọọ m ikuku ego. Ọ na-ekwusa m. Ikuku gị na-aragide mkpu ebe a. Unu ga-aragide mkpu ebe a. Ikuku ma ọsịsọ pụta mkpu. Mmadụ ịchụ nwunye ya ọ dịkwa n'izi. Bọdụ ihe anyị na-enweta ada eji m ya mara gị. Ama m na ị na-aṅụ hiro ka ekwesị nke a. Mana asị m ka m ṅụọ nke a. Ọ bụrụ ụbọchị taata m na-eselebreti ọlụla nwunye m. Emekwana aṅụrego m nke m na-alahụzi ụlọ na-ekuzi hiro. Nwa sị ka m ṅụọ nke a taa. Adaghị manụ. Amakwa m. Ya ụtọ m. Ịmakwa nke na-eme m. Na m batara odi m wee na-akọrọ m na nne nwunye gị bịa na be anyị wee kọba rọbish juru ihe niile eri ju ya ọnụ kọsịsịa wee sị m na gị o jikwe na-adị na mma ijikwe wee chọọ nwunye ya ube m nọọ kwuchicha wee na mamụpụtazi m wee na-agwa m na-asị m na ife dị otu agụ nwaanyị ya bụ nwata ọgọ nwaanyị ọnwụ ngaruo na ndị ọgọ m ụtọ ọ dịka ọ na-anwụta ala echi ntị egwe n'ego na bankị njikọ ebe o nwere ụkwụ o ji were bịa be unu bịa na-ekwu na mma m ihe a na-awụgharị ihe a ka ha ma ma obi ọ ga-emegharị m ka m bịa kpọrọkwa nwa ana m agbakwa ya ọnụ nwaanyị ọ bụkwa sọ nke ahụ ọ sị na anyị akwado wee jee ebe anyị ka ejefu nna m ka ọ jikọrọ nna m ife niile nna m obi m na-afụ ahụ ụfụ ọ bụ eziokwu mana nsogbu adị ọnwa egbuo na ka atụrụ aka ihe ahụ ihe m na-achọbu achọrọ m ụzọ m ga-esi were si n'oruruo na be unu ka ndị be unu maragodo onye a na-akpọ ikuku bịa chere ahụha na-asa akwụrụ ọtụtụ nwaanyị ma ọmụ onye ara chọọ oche ebutere katkis nyegoro ya okpukpo mpa ka o were kpotuo mmanya na-aba n'anya mba mba para ya achụ n'ọrụ ọ bụghị bụ onye ize nwụmalị ya na nkwụ nwa ehenụ nke onye nwụ ka o bu anaghị ngwa wetere m ofu na wetere m ịbịanụ gwa ya ka o weta mmanya nwakwara ihe mụ na fada ya eje ma ṅụọ mmanya na-aba n'anya ebe a ka ị nọ gịnị mere na ị chọghị ide nwa beghe na-akọ ịkwa ya ọ na-anọ n'ime be m akwa ya mba ka m gwa kwa ya masta ka o kochie nye tichie nye tritie voice ya aka ya dị mma ijide microphone fada sị m bịa gwa di na nwunye mba enyi na enyi na ya chọrọ ife ụnụ isokwuru na ndị ji m akasị isogo na ndị ji m akasị na mụ na onye ọha na anyị mba dịka akụkọ si kọ dịka m siri nọ akọrọ m akọ ihe mere n'ụwa biko katkis ewuri mgbe ịnụrụ anụ ịfụrụ afụ ihe mgbawa ikwu ego anaghị esi eke esi ị ga-eme ebe ịṅụcha mmanya kọta ụkwụ okike ị ga-aga ịṅụcha ị ga-eru nye egwu afada si ya naghị ọ bụ ịnụ na nwere ala ndị ikwuru ekita ka nọrọ ndị mmadụ nne ụdị mmanya wetere m ofu idebere m ofu na friji na mgbede ka m bịa ṅụọ ya onye ọha adaọha ka ife dị ife a na-akọ maka unu na-abụ unu na-apụ iko n'ime ụlọ nsọ Chineke ọ bụla eziokwu na katkis ga-azụ osi na ịsa anyị ya eme mgbe m ga-abịa abụghị gbara aka o weta inwe obere ihe ya na envelopu si ọrụ echi gaa na bank onye ọha na-ajụ gị ife imenụ anyị sị ga-aza mkpụrụ inye m envelopu ka m na-ekwu zaba ife jụrụ gị nwunye mmadụ mechie mmanụ kịta dị frọ nso ihe nsọ a na-ekwu ka emere m ihe eme ọzọ nke bụ ntoji kedu ihe oge ị na-agba kwuo ọtụtụ dị ekwensu maka na ekwensu gị net etipụrụ nwaanyị ibe ibe ejiri pụta na na ta ji ije ka tụrụ echighị ezi nne fada nọ n'ime ya zebụcha nke ahụ a na-enye ị gaghị aghọtasị ihe a na-eme kwefuru judo a na-egwu fada ị aghọtacha ọnwụ na ị matara ofe a na-akpọ ofe onugbu ibike
enwere mmadụ dị ndụ e nyere ofe onugbu igbo gị n'ụwa ọjụ ya mana onye ahụ afọ dị ife a na-egbu agbakọ gị isi a na-agbaghị na ife unu mere ajọka ọ na-achọ ofe onugbu igbo gị ọkwa ifu n'okwu ha bụrụ ọzọ obere okwu ndị na-agabagokwa ọkpụkpọ ego afọ ụtara n'aka agbalụgo na ife ndị a aga m eje na nke bishọp olu ka nyere nwa nke ọrụ bishọp ife a na-ekwu maka ụnụ nwa a na-ekwu n'elu na-ekwu na ife bishọp ekwusịra na nnatazịa ya bụ ife a ga-eme ị na-eri ofe onugbu igbo gị gịnị bụ ofe onugbu igbo gị ka njefe bishọp onye ọha gwụrụ na ka mkpọrọ a na-ekwu nkwu nọ n'ụlọ nsọ chukwu aka ego na-eme mpụ dị iche iche wee jetụrụ nwunye nwoke ibe gị dụrụ ochie nwaanyị nwoke ibe gị lụgidere lụ ya ka mkpụkwụrụ ya ọnụ mmemme onye adachiri ochie moto ọkpọ ọkọ ga-eme ya ị nwụkwara nwaanyị na ọ karịghị mma na ijere na-epere ndị na-esi bred nkụ ipecha nkụ ije na kemisi si ha miksere ọgwụ mana gị na nwaanyị ejecha ubi na-egbu ngwugwu na-egbu ngwu onwe ihe iji agba ndị kemisi ịrụ gịnị ka ị agba ihe asịghị na ịdị na ochie nwaanyị katkis ị ga-ekwu otu o si dịrị gị ihe ị ga-ekwu otu o si ga-adịrị gị mma mana ihe mma dịrị n'ụwa bụ ihe niile lacha n'ala ka o si so onye amaala ihe niile lasịa ka o si so onye amaala ofe onugbu igbo gị onwe gị mma ya nwunye nyere ya ga-ajụ ajụ ana eme mgbe e were ụdọ kenye m n'okwu kenye m na-agasị mma ọka katọlik ọ bụrụ by force ọkwa fada asị ka ọ gaa hụ bishọp nsogbu adị ya ga-afụ bishọp ọ gachasị ebe bishọp anyị hụrụ ma ya ga-eme ka katọlik anyị ọ ga-akwụsị adam nwa pụọ onye ọha aka ede ogiri ka eji jide gị ihe ọ ihe ya ekechiri n'otuto Bora que ifo. Me go bebu no ma. Que ife na emeni. Ogbenye nkịta na gị na mmadụ na sheba dọrọ weda alọ ke ife na emeni. Genti, ọ bụ na ọkụrụ ebe ahụ ị ga-egbu mmadụ, ị ga-egbu ọchụ. N'okwu n'aka, even na ọ bụ na nere ọnya n'ọdụ ka onwere ebe na-ewere ebe a. Kedu ife mama mechie? Dịka agwara m jaka m ji ije aha. Okay. Abra ndị mere ga ebe na ekpe gị. Ogwu agwụgo okwu ebego. Ka mma onye ọha ya onye je gbagozu onye men na be m. Onye ọha ọbụla ga bebe m bịarigoro onye men ka m fụzie. Ebe ọ na-erikwuzie n'ime chọọchị. Eyuzie na shed. Nye ba ọzọ na emu na bịa yuzu ya. Okwu agwụgo. Kana onye ozi oke. Ebe kwa onye kansi. Oge ọbụla na-anụ. Onye kansi kana oge maka nwunye yi. Ka n'ihi nwere ego eji nete anya ịhapụ nwa ya ka ozi. Ihe nye hapụ ndị nwere ego ka ba nete nwunye ya anya. Ọ dị isara gị mma. Mmụ isara gị mma. Ina pora mo kedu ibo so gị n'okwu ana bịa we ntie yi ọ gị sebi sino mapụta ọ gbasara gị o tere ka abụ gị bịa ọ kere dị bịa hapụ ya nwa ka ina apoki na ka na abụ bịa ala oke ndị ala ana ija bụ nwunye na nke bụ nwoke ana ọsị ka eso elu ka antene na bụ fọdụ ya ma da ke weso maro nwa ọrụkwụ na mba nụnụ omenala Igbo bụ nwoke chụpụ nwunye ya
ọkwa oke n'ọlụ ya idukwe ndị be ha bịakwa kpọrọ nwunye ya ahụ. Ọ bụ na emere otu a nwaanyị ahụ labịa ọ ga-eme ya ji ihe karịa ka o mewere eme. Ọ ya bụ amụnala Igbo ọ ma nakpọ ga nọkwa ebe ahụ ga nọ ebe a mpaka iminizi ime nwe bil keke bụzi na m na-akwụ na bedin onye fụkwa na ọ chụrụ m tigide m chụpụta m na ụmụ m enwekwa ebe ọbụla m na-eje ama nọkwa ebe a papa onwekwa ebe ntị na-eje ịchọ ka ọ nakwuru nwoke a akpọ ikuku ego ka o je memina ya ka o je mee ya ife ọjọọ onwekwa ebe ọ na-eje nweta nwoke a mụ na ya ya eme man to man onwekwa ebe ọ na-eje ụmụ nwoke na-ekwu okwu ọma na-achịkwa ya nọkwa ebe ahụ mba ọmana mba ndị ga-ajụ okwu ya wee bịa ebe a kpọrọ ya bụ omenala Osueke ya bụ na ị nwere obi ekwe gị ị ga-ele restọrantị Adaọha nwanne nwaanyị mechie ya. Osueke na-emesiji ọkwa Adaọha na agụgụ ụmụaka. Adaọha na-enye gị n'ụtụtụ, Adaọha na-enye gị n'abalị, Adaọha na-enye gị ihe ehihie ka ndị ọgọ Osueke agụgụ ụmụaka. Osueke ị ga-enwe ogbo ya bụrụ abụ ụtọ Osueke ka m gwa gị ma imebe sọkwa ya Chukwu ji ekwu azara nga ọbụ ahụ ka njugede gị mejụọ savisi gọ na-apụ apụ Chineke kwere na ọjọọ nsị gọ na gbabata ọpụọ otu anyị na-eche m na o nwere fiuchi isi na-eche na ịmụ ife gịnị nwanne nwaanyị si ebe akụchara ọkpọ na bụ unu ọ kpọkọta ka nkịta kpọcha gị na onwe ha enweghị ike iche echiche azụ enwere ihe ịpụtaba akpọpa na ebe a na ngwuru ebe a dị pisifụl nwanne nwaanyị gasasịrị ịpụtaba ọkpọ ka nkịta nke gị ọgbọ nkịta tụwara ime unu na-achọ iju bụ na adụ very sorry maka na enubeghị nwaanyị ọ bụrụ na ịnụ nwaanyị bụ ihe a na-agabiga na nwaanyị ị nweghị ike ijele ka onye na-efe ụzọ onye gafere bọọbụ ya pụta ebe abịa na-acha ụtọ na-abụ ka nkịta ị gwakwara m na ị na-abịa ebe a tupu ị bịaba ị gwara m m ibe m tupu ị bịaba brọda amara m ihe m ụdị ha ka ihe mere iju ha ọmụ ịmakwa na mụ na ha igwe iju ha ọmụ maka ihe niile na-eme m n'iru maka onye achawa ejejekwa gị ka ị bịa ka ị bịa gasị gwọrọ ọtụtụ Ada mma bịa nwoke weta ego ka gote ihe ụmụaka ya okwena nwere ndidi ezigbo onyemego foko nwetara m ego nwere ndidi egbugbo maka anyị ịna ego okwu nwee sie ninu na nweta obi agụrụ m agụ nwa adịghị isi m na nweta obi mmụọ na nwa m agụ na agụ m nweta obi mgbe ndị afọ m talichara aka mmepe obi m ya bịa gbakọrọ nwoke si nga atụnye na ka ga weta ego nkịta ka iweta ihe ụmụaka ya eri ọbụghị na ihe anọ na-agwa gị n'ụlọ ndị nwa anyị ga-anọ chichewe egbufọ ji bịa anyị wee rie nri je mechie shọpụ ebe ego si abata ebe a mana ọsọ nka nwepụ nke a na-akụ na mmechichi ụwa ji ife ọkwa na-arụ ọrụ na-egwu n'obodo a ka nsikwa ọkụ sinata na ọ bụ na ife na-anya mere na ife na-eme m a na-ekwu okwu iwepụ shedi na-akụ ekwutekwa ma nwekwa na enwekwa na anwa agbọghị ihe na-akọ ka nna n'o ihe nchụkwa nkịta ka inye m ego nna ka m zie nwa ka ha gagote ihe eri n'otu a ị na ihe na-agwa gị sikwa gaa na binye na ọ ga weta ego ya kwara eme ya gaa shọpụ ebe m chakpata ndị nwere ụmụazị na-eri kpochicha ịbịa nga n'ụtụ a dị na agwụ ụla anụ ọfịa ikpochichara m ya tụfusi ihe niile dịka chicha ịwụ nwoke imenwurie kịta azi na ọrụ onye ihe eji ama nwoke ihe imenwuhozie ka nchekwa gị ụmụazị ya eri taa maka site nchekwa ụmụazị ya eri taa ma fụrọ mme gị ihe ọrụ obodo niile ya gbakọ ọmụ na gị sikwa na ụlọ azụpụta si na ụlọ azụpụta ka akpata ihe ụmụazị ya eri
Ọ̀rẹ́ kọ́lẹ́ kìí náà wọ́n máa ju àgbà ọ̀nù. Gbẹ́dà ní na-afụnye na fẹ́ na-asọpọ̀tì ya. Ị na-asụ m agụ na njọga na njuli ego ọnụ. Agụrụ m ka ọnụ nọ na abịa m ka onye nna aka dịka isi mbụ. Ọkụkọ ihe obibi ọkụkọ achọkọ. Ọ bụkwara m nọ na ọ bụrụ m na naghị eme ya na ọ n'oge. Ọ ya na-ekweta ka ọ rụkọ ndị mmadụ. Nna adịghị ọma na ebe nta m na ya. Agụrụ na-eburu m. Akwadịghị na-agba karat ma ojii kọbụ na-agba karat ojii kpokpokpokpokpo saa afọ ka nke. Ịmakwa ihe gburu m iwu bụ sị nwa mụ na ọkwaghị m ofu ugwu mmụọ bụ ikuku ego ọkwara mkpukpukpo gbapụta m ka baro na-ama gbakpukpakpukpakpu ọ bịara ego m na-awụgharị n'afọ ya idiot o mesina n'ebe ahụ ugbu a agụọ na-agụ ụlọ ugbu a ajọsụ ka nlebe anya ka m mara kedu ka o tigo odogwu nwoke ahụ o ji wega mesisi ọrụ nsogbu adị ihe mere n'ụwa na ịma na ihe niile ewu n'ụwa ahụ na ọ ka eji eme ihe ọ bụrụ na n'ụlọ anyị na ọdụla m obi mma maka ọ na-adọ m ka akwụkwọ ka mụọ ihe nwoke ji eru nwoke ewe mekwa ndị ike nkwụcha na-eke nwe ihe ịma mana otu anyị bịara ịma na ụrụ m ịhụnanya afụgodogo m gị n'anya otu anyị bazie m n'ọbara banye m na mmiri mmiri ahụ na wụsụọ ngụ maka ọ na-esi ihe sọpoziri ịma nchi ọchị ịma ọkwa ya enwere nsogbu ya na ebe ahụ mmezizi aka m ahụ ga-ebe ị ga-anọ were bịa palọ ọ bụ mkpuke anyị nọ ebe ọ gaghị afọ mmiri jiri amụda o mechara ka nke ahụ ahụ dịka Oliver Dikeh ọkwa onye yiri onye nke ọzọ nwụpụ onye nke ọzọ na-eso ọ yiri Oliver Dikeh pụọ n'aṅụ idiot mmụrụ gị ebe anyị ofu ihe ga-emere mbụ ọ gaghị abịa ebe a ụmụ gị agaghị abịa ọ bụrụ na eme na-agọzụcha ahịa ebe a gị lawa n'obu na mere nna na ọnwa ị na n'ihe m na-ekwu mana ihe m ga na-eme bụ mmecha ka ọ pịara ọ ga-ebulara ya ihe m na-ekwu ya na nwere ime na ọwụ na iji ọkwa na uche m ka dị ya ka m bunye gị ikpe maka ị ga na-ata n'ego maka ọ pasara maka onye mbụ anụmanụ ibe Ikuku money. Nwoke ebe m bịara ịkparị onwe ya nwara ikuku ọma kwapụta n'ilo mana ọchukwu mere ya ebere ọ bụrụ na nwunye ya amụgo onwe na bere ma a gara ọkpọcha aka ahụ tinyere ọkụkọ ya ebe a nke m mepere ọhụrụ ya ịma agwa ga-abụ na ga-edoziri ọnwụ na jeka ịda anyị na nke ụmụaka ga na-enye ndị mmadụ ka onye aka ga na-esi udo okwiza ebe okwizi na-ebe ọ ga-ezo ụtọ ikuku ego dịka ụbọchị m ga gosi ebe anyị mgbe a ga-eselebret ihe ka a gaa na nke ọkpana ka ataka n'isi eri anụ nchi na ụmụ ihe mkpụrụ ibe na-eme mkpụrụ mkpapụla n'ihu mkpụrụ mkpụrụ n'ihu eri akpapụra gị agwa ikuku ego the wind of money emepegoro adọ ha nwanne m nwaanyị restọrantị ọhụrụ kpọchara akpọcha gịnị ka a na-akọrọ gị obi okwu ebe ahụ ọzọ a ga-eji grotela load of beer wee mepe ebe a star goda Henneken ihe niile a na-aṅụ aṅụ na ya ga-eji mepe ya gịnị ọzọ ka a na-ekwu anyị ji erugo meruo anyị erugo a na-ahapụ ebe a na-echi ọzọ jebe ebe n'ebe kwanụ anyị erugo anyị erugo ọ ya eme ọ maka ikuku ego ịdị kọma ma ihe na-eme ọ na-ahụ
Ilisi fake to a when wire, large if equal like you. All I can see again in Jim. It could in my uncle, you were my family. Oh, well, go to now, while in Britain. Come out, come on, I may fire with my head. Oh, you mean I can say so? We're going to paper. Happy hour and I say, I don't know, if you want my own Anna, dear, which I got a name, I can get out. But what's the name of you? Where would you about never one? I would you? I'm a neighbor. You will go. Come with me. I can't look at it. My enjoy. Quero feliz e sueca. O sueca do eu tá no é do ano muito no bom na e-mail. When o mundo fica you are, I say, it's okay. Take it Nisi Mabo, Ilue, Okima Antonia, Munyo. I said, Ilue, into Munya, Ichesinia, Iwemotia, Hashina, I don't have that. I should know Makachuku, you are a bozo. You tell war to my boat. We are Kim. Back. More on come by you. You cover the money. You got me a meeting. You was a woman on. Oh, yes. Adam Bamba. Get out of Zego. Oh, why get out of Matthew? Iya masa kita bu ocha lu sebujune mu. Aworo kan mu ya. Mbo ni na ga church. Mu en bonyo ke bata na bem. E ga fo ta ire bo de ya macross ma hin no on e ko pe nga o tu e ga bala. O le do ke na. O ke me no want no ni me. Onye mu de ne be ni. Awozo bu kan ge bu ma be. Do ni akere. Mwade bo ko ba do bu mwade bo ga fa be ya na. Kere. Hey. Basket. Kanji one pot, 3 bottles, 4 bottles, 6 bottles. That pop, go to my ass, papa. Put to her. I don't have. I'm in the restaurant. I'm going to go get it. Oh, my God. IKUKU me pera do awan nem restaurant do hon karaka papa di mo give me krobia mwanya odi mwanya ama de mara papa odi mwanya ama de mara papa mwai krobia na ti no ha ingo bodia e ma tuba oye ma ni wa yi me papa good night ibere me good night. It's so cool. What's on moon? I know. So, it's a dog guy who you know that can. The gentleman, he fell on them. Yeah? I'm going to send what I bought from you. Oh, get it here. It must be very good. No, if he fell away, okay, then they come. Tata. Oh, you open up us. Why? Nessa pressão, olha aí, Feneme.
na-adọpụ ya isi anwụrụ anwa sọ ha anwụ sonye yenu nkịta ka ebia nwaanyị ike ada ọrụ ụwa niile ya gaba mmadụ kemere nne ma mana nwanne di m nke anyị na IKUKU. nwaanyị eze bịara be m kpọkọrọ ụmụnne di m ha ndị awa ofe nupugoro na ụmụada wee bịa ihe nwa na oji wee bụrụ na ha ahụ na onye ọha ọ na-ayị na m na-agba n'ilo na m na-emeri ihere na m na-emegbu nwanne ya nwoke na m na-eme nka na onwe ife ha ọbụkadịbọ nkụ onwe ife a na-ekwe ekwe na-efere ekwufo ha mkpụrụ na-emefa na-ede nke ya emetụ m aka afọ ha bido okwu a ọkwụcha nsịfa ahụ na onwe ihe m chọrọ ịgwa ha na ha biko na ha sikapụ m aka ha ka nnene ofu onye n'ime fa akara eji agbanye n'ụdị ọ bụgo na ihe wedding ring ịchọ ofu gbanyere ebe ahụ ịsịfa na ha na ya ka na-echiri m ya n'aka nri chie n'aka ozugbo iji wee gosi asị na adịghị m abụla ichizụla echizu mana ha gwara onwe ha ga-ewere aka oye nọ ha na-agwa ndị ụwa na ha bịa akwụ n'ọcha na ha bịabere wee gwabasịfa na ha na-abịafa maka nchọpụtara ha anya na-eme ihe siri ike ha ya afụ ihe ya emefanụ ha bụ ntakwu imo m na-emerefa na-echọ ihe maka ka ihe ya ewu mana ka ya bụ ihe na-aga n'ihu efulefu dị gị ahụ ọ nọkwa ihe dị na wee na-eme a na-ekwu ndị dị na-ekwu ndị nwụrụ ahụ ọkwa anya kpọrọ fa bịa nwa nga ahụ ihe na-eme m adịghị ọkwa mma anyị madị gị ihe ya dị na-eme ka ụmụazị ka emere na-ebere nke oke a nnọkịta ọ dịghị ka enwere m obi ebere n'ebe nwoke ahụ obi gị lere esuru chukwu m ewere eti n'azụ ịma na agwa gị na di gị ahụ ọsọ na ọ wee furu efu na di gị na kechara ya mkpọta ekele ya wee tinye ndị igwe wee nupu ya tụtụrụ aka na chi na kolota si anyị karịba ahụfụ n'ụwa o mechiri shọpụ gị ebe niile lụọ n'ụwa agwụgo ọnwa na ikuku ego na ya mezie m onwe tielego ụla ga ka ndị na-amere nkwụ tipụlụ gị ụla ga ọnwụgo anwụmara ọhụrụ ozu ka ọ bụ agwa m na mama achọkwa ife okwu ya mbọsọ ọbụla m fụrụ okwu ya bụ otu ya atọgbu ego nkịta bingo ha bingo ha etu a ka ihe ego otu isi ọbịa ya ọkpa mana chere ọnwa ihe nchọrọ ka ịma na ọ nwaanyị ihe niile na-adabara anyị wee sị ka ngwa gị ka enyi nwoke ọmụma mbụ n'obi ụtọ m enyi ya nwoke ịma ya nke ahụ na ịma nchọka gị na ya nke a iwe lesagalo oti mkpu a ebe onye fọm n'anya nleke n'ọnya ahụ ka e mejide ya aka ọ n'ihu ka mmejide aka na mmejide mejide mere nwuhe ya n'ihu pina ya jide ihu ahụ onye na-akụ onye Ada, ka ị chọtara na be m olugo gị na nke ị chọtara na be m na-ekwu ya ka ọ dị biko gwa abụrụ dị ka m chọtara ijeọma ka m ga-abịa nka ihe n'udo biko ka anyị nọta maka nka ụzọ mmasị mmejọ gbaghara amụkọmawa eziokwu ama m ihe batara n'ime ihe ndị a m na-emetọrịsị amaghị m mgbe m jiri eme ya amaghị mmadụ gị o mere m ọgwụ amaghị mmadụ gị o mere m ọgwụ azụ ha ya otu ahụ bụrụ otu aka nne na nna m si otu na-anọkọta ihe nwa baa mmiri na-ezuzu alịzi biko nkịta aghọtago m ọmụ mgbaghara biko eji m chukwu na nekwa anyị tiri ọta chukwu gosi na ọnwa chukwu gị ụgbọala ofe mụla ya biko adaọra gị na-ekwu ya bini ọtọ ama bụrụ chukwu
Mmiri. Oseke, if you only have now, I see Kabia, Kaiway, no way to sweaty when I went one. I don't know. Oh, I see Kabia work, Kabia, I get tea and a much. I tea and a much water. My 5 years. I don't go. I got some that way. You wake up on that, wake up, so back it. But I'm brazier. Hi, if you are one, okay.
na atọrọ nwunye ya nke ọ nọ na ya wurugo ọ bụrụ nwunye ya nke nna ya ime nke m na-enyere aka ọ ka mma otu ime ọfụma anya ka o siri obi agwa m ọ gakwere mba na m nwụrụ ka ezikwuzie n'ike adaọma n'ọma adaọma n'ụlọ anyị ọ gakwere mba na ọ nwụrụ ya nwụkwuo ka anyị zuo ike nsogbu adịrọ ka a sị ga-abịa ka iwe nwee ike bịa ka ama ka a ga-esi ya depozit ebe na moto mma ka m bịa mma maka mbịa bọtara na ị na-ekwu ifuru okwu bata na be nna gị ego na-efe aka anya ọha ya na ada ọha bụ nwunye gị anụmanụ n'ife niile ahụ mana ebe ọ dịgo n'otu o nwere ife anyị ga-eme na-abụrụ onye Chineke ekele ife m na-agwadobe gị bụ kasịta onwe gị obi kasịta onwe gị obi maka na onye ife Chineke na-apụrụ ime ọ maka oge esi kasị gị obi mana ife kasị mkpa na ife nna ayọ gị bụ biko jisie ọnụ gị ike ka arapụ iwerezi akụ abaa n'obodo na-akụ ya ebe niile maka na ka a na-eme otu ọkwụ n'afọ onye nwaanyị Jesu Kristi ka a na-akpọtọsị gwakwo ndị CWO gaba nwee ike jide ọnụ fa aka biko oifensi ka ihe ọ gị kasịta onwe gị obi m na-ejikwuzi ikike njebụlụ fada n'ụlọ ụka wee gwa ndị CWO ka fa jide ọnụ fa aka achọrọ m ka akọrụzi ife a na-akpanyali n'obodo ahapụ onye nwaanyị Jesu Kristi ka a na-akpụ nụ apịtị we all have begide mmiri na-azụ na fada nke kachasị nke m na o mechara achụ ofe so nwunye m abụgoro jere na mọchụgharị fada ebe ka m ga-ebido wee kọba ka ebe m ga-ebido kọba fada isi mechiri nwaanyị mechisi ike ọ bụla dị naanị ya so Jesu Kristi maka ọ ga-esi kasị gị wetu obi gị jidesi okwukwe gị ike ekwene ka okwukwe gị jiri nwayọọ
ile anyị fụna ife mere emego azụ na ngwụ bụ ọnụ ife tozu nwatakịrị nwaanyị a ka elie ya ka ifere nke a pụọ anyị n'anya ebe ihe ndị mmadụ na-eguzi ama m ife mere dị njọ mana biko egbuo m iwe na-eri eruchi biko nwanne ọkwa nwa bụ nwanne gị na kedu ihe na-akọ kedu ihe na-ebudo mmemme gịnị obodo ebe ebusasịkwa ha faịlị obodo a naanị n'ime anyị na-eme afọ anyị na-ebuzi anyị na-ara ka igbo gbanye n'ime afịa anyị ga-eje ya nwụghị ya nwụgwe ya ọnụ ga-ebuzi na ezinụlọ a ịmana ịmapụta m na-amagbu okwu ịmana nwaanyị ji ga-ekwu arụ n'obodo obodo a ụmụ adị n'ebe anyị ka a na-akọzi akụkọ ya ụmụada abịagochizi echichi maka anyị nwa ndị ọka abịago nke nwaanyị a na-anụ na-abịagbugo kedu ihe isi m kwudo aga m ekwu ọbụghara ibie otu aka esi anụ nwaanyị isi mmedegede ebubeludo akwara tigbo ihe niile a mere m n'anya akwa m n'ụnụ n'ebe a m hụchara ihe niile mere ma ndị bu mma ma ndị bụ osisi bịa ekele dịrị Chukwu na nna gị bi ebe a ọ bụ ịbara ya ndị afụju ebe a nwanne nwaanyị ji agbụ anụ ọ dịkwa ezigbo na ọzọ gbugbu anụ kedu ihe ziga ndịzi ugbu anyị chide na ndụ nwaanyị otu aka ndị ọzọ si anụ nke nna m na ndị nwe nwunye ya sị m ji agwa gị si gị biko mgbaghara onwe mgbe anyị emekata bụrụ ozu ya bunata na be anyị ọkwa bekee anyị egi gbagharazi nabata ozu nwaanyị a na ọ bụrụ ọsọ gị ka o mechiri iru ma ezinụlọ be nna m biko eji m Chukwu arịọ gị biko nwa obi mmadụ nwa obi dị mkpa nwa obi nwoke maka mma negodi ya nwatakịrị biko ebe ozu nwatakịrị nwaanyị a ka elie ya ka a gbaghị biko nwanne otu maka ụmụ gị kwa biko maka ụmụaka biko enyi ya ose ebe ọmụma ọmụmụrụ ya emepụrụ na simadị eze ọmụma ya ji asigbuo ọnụ ọha onye ọhanya na-ele anyị otu aja sigbuo ya kedu ihe na-agwụrụ ihe anyị esi onye ọzọ mba biko ebezina akwa wetu onwe gị ebezina akwa biko ejikwa na ya ị na-emezi ụta kezi ụta mma ya esi eme biko zie gbaghara wetu obi nabata ozu nwaanyị agbagbara nta aga-esi ụlọ agbagbara aga-esi ụlọ kama na ọ gwara ihe si ya o nwere onye ihe ga-akpọ nwa ozi ebute n'ebi ibi na bie nwa ọgwara ka ozi gbara bụrụ nwanne m nwoke mana ya dịba adaọha chebekana asị gị chebekana ya dịbakana ka a na-eje n'ubi ka ji na-abịa ka a na-eje n'ubi ihe mere na ọ gwara nwoke ihe nji wee kpọrọ ugbu a ụlọ ekwe ndị na-akpụgharị ndị a nwa nwaanyị gburu nwunye ọ ha ọzọ ebe nwaanyị gwantara ya bụ mmadụ ọ na-egbu nwanne anyị adịghị egbu mmadụ bụrụ mmadụ atọ onye na-egbu mmadụ Kedu chọrọ na ike nwaanyị ọzọ? Ịgba otu isi n'aka chọga n'ike ọ bụla gị okwu gị ebe a bịa papa nsori a kemgbe na-asị igwe nna kemgbe ị nọ nwunye ijebe n'ike onye nwaanyị ọzọ gị nwa kwuru ụkwụ na gị na nwunye mmekọ ozugbo ụmụaka enwe nnukwu ụda na gị na nwunye mmekọ ebe a gbakọbara ebe a gbakọrọ ebe anụ na-ekwu n'onye ọha ka anyị bịa ka anyị maa nwunye anyị nọ bịa enwu ka ọ gwa anyị ife mee nwunye anyị otu abụrụ si ti ihe akpọrọ m ụlọ ndị okwuru edi nwa ihe ka ụlọ bụ ndị gburu nwunye ụlọ gị binyezie m ya n'isi nsogbu adị ịgba ebe elu nwa gị ga-aṅụrụ m iyi nwa ga-aṅụ iyi nwanne nwoke Osueke anyị bịara maka adaọha anyị bịara ka gwa ibunata ya bụ Ini Edo n'ọmụgwọ Osueke gbuo ozu ahụ o kwesịrị ka Ini Edo ebe anyị bịara ka yọọ anyị biko ana m akwado ihe maazị na-ekwu si gị biko Osueke
na ọkwa maka gị ka ego gbakọta ka ego nwoke n'ihi na ebe ọ bụ ihe a na-eme ọ bụ mụtara gị nwoke mụtara gị nwaanyị ya na-asị gị biko ka ọ bụ na a ga-ebunata ya lie ya n'ihi na enwere otu ihe ọzọ anyị ga-eme na abụrụ ka ga-eme ya hapụ ihe mere too biko nwanne m nwoke so ka ya hapụ m akwado ihe ndị a na-ekwu maka amaghị hapụ omenala bụrụ omenelu ya abụbe ebe ọ mụtara gị nwoke mụtara gị nwaanyị si ka ebulata ebe a ka enyi ya ma akwado ihe ụmụnne m na-ekwu nwanne m nwoke so ka ebulata ka enyi ya ịbụrụ na ebe ụmụaka na mgba nkịtị ka ọ kwụsị ya ebe afọ ka esi eme ya ị ga-anịba nnọọ ife ọ bụla ọ bụ ya mee mba ada ka abụ na-enyi ya na mfe ọ mụtagbu udo ụmụnna keleke mbụ na ndị ichie ebe anyị si na-enye nwata ihe karịrị ọjụ ere ka anyị nwere ọ bụ na ya mmiri mmiri ajụ mụba awa ọnụ maka ebe m ga-esi bido ebido tajago m afụfụ a aka tiere ọkụka ụmụaka ekposi ebe ya azụ mana akụ na-agba agba mana ebe ọ dị n'otu a chọkwa m ebe nwaada nwere usoro nkwụ ozuzo eke na ozuzo abụọ na ozu okwu amamihe ya n'ama ebe ọ bụ na nnukwu na-azụ n'ụzọ ka enye nwatakịrị a onye m adọha n'ụlọ onye ka m bụkwa n'isi mba ebe ọ bụ na ọ kwadoro ebe ụnụ bụ ụmụ nna m ka nna nwa m si ka anyị gaba n'ihu nne nwoke chọrọ ya ji nke na-emezi anọzikwa ife na-eme ọkwa nke na-eme eme ogene dị ife ikuku ego nọzi n'ụlọ nga na-ekuru ezi ọ bụ ezie na ori ego mana ọ na-ewutekwa mgbe ego kwere m mkpa na ọ ya bịa n'isi ikuku ego kwere m na ọ ya bịa n'isi ma mbọsị abụcha m n'isi ikuku ego bere m aha ụmụazị anyị esi awala awa ụmụazị ọ bụla na ọnọ nga na-ewute m ife anyị emie wait enwe ife na ajụgodo ife unu na-eme na unu na-esi mpetazi anyị unu na-emere anyị obere unu na-emere anyị ebere ngụnwa ọrụ gị na ikuku ego ka m fụ na nwa satọde ọ unu so na ndị dikpọrọ ego unu ebe gị idebe iru na ọ bụrụ otu ezigbo mmadụ adị m eli ego ana m eli ego ya shut up you know what ike nga dekwe this girl dekwe this girl na so onye ga-eme gị ife ikuku ego na-emelu ị nọ n'aka ọjọọ nga ka njikọ ya anụ nnọọ na bie ka adọra onye bute ịtụ nga anụ ọnụ ife mere ife a o jere inye adọra Jay with a nwunye ego. Unfortunately, call backfire. Backfire. I want backfire again. Backfire. Even though what will be, I'm not forcing you to get. Kedu ikuku ego? Kedu ikuku ego? Onye ọcha ya na nwunye kọbitiri mọda. Gịnị gbasara? Agbụzie mmadụ, ihe m chọrọ wee ego m today. Ịmarọ, ha nọ na nga kịta. Mmemme ekichọ na ụlọ nga ahụ ọ nọ, na ọ ga-anọ na ụlọ nga ahụ wee nwụ. Onye ọcha biko. Biko gịnị kwanụ? Biko gbaghara ya otu ọbụla o si mejọ bụ biko. Biko ozi onye ọcha biko gịnị? Nwanne gị nwoke riri ego m ị na-asị m biko. Gbaghara biko. Hapụ m aka. Now, Chairman, go steam the person. Can we wear bread now? Oh! What is happening? iPhone onye anyị bịara ihe kpụrụ na aka ji ya si ike so ka anyị hapụ ya. Boys, let's go. I don't do this kind of job, bro. I don't do this kind of job. They see me. Hi. Yeah. When do you want it? Enwe nwa chaka chaka iwere ka to gwara m n'ọnụ.
abri beri be enwe nwa chaka chaka gene ga to meti gwen no na dege ana bia woke bia o da o kere ha o baka o daga kere fa na kodo ga akpo ai da akonde monye ba nwe fede me nisi ke ga na te no no mo don gole chaka chaka aga ti nsi no no si jukwe ba no mo mo so nwanne ga jeje na ji ogwe be ni na kwari ko mo to le ngano iji na ga we arab mo arab chiege se ba Ola o mbari ki beri nko iberi me beri ko ka ibi ana me beri onye iberi be akwa ni na mama ho mete se ba ko mo me su gbe ba wepo e wa se ba ko ka ngwa se nwanne go ko jisi mo go o chori ku ngwa mo go eba nebe no kenu no dio meri push oloto nwanne ge chumo go nwanne ge nyekwa me kom a meri push nebe siri se push me siri se ba ko o mo akisi na na shi siri se ba ko ki chi be na shi ba mre siri se ba ko ebo ina nwa kinye to mu he meti no no nwanne ge na nwunu longa Man look down apa dim pa look down e me ko mo asi hey police obi ala next man dey say police obi ala IKUKU ego ụtọ ego ebere na-adọ ha akwamiko n'ụlọ nsọ Chukwu akwamiko n'ụlọ nsọ osebụrụ ụwa of course all that dazzles is not diamond. Yes, all that glitters can never be gold, and all that sparkles, of course, can never be silver. IKUKU ego IKUKU ego ụtọ ego ebere na-adọ ha akwamiko n'ụlọ nsọ Chukwu akwamiko n'ụlọ nsọ osebụrụ ụwa of course all that dazzles is not diamond. Yes,